Ọdịmma anyị ka nọkwa na ihe mmemme anyị Good Morning Anambra nke ụtụtụ taa bụ Wednesday ịma na ụbọchị anyị ji asụ asụsụ Igbo ịkwalite asụsụ na omenala ndị Igbo. Ihe olulu oge iwetala anyị kịta bụ ịkwalite aka ọrụ ndị ntorobịa. Anyị na-anya na-asị na ndị ntorobịa na ọha bụ ebumnobi anyị maka echi. Ha bụ ndị a na-enejere anya ịnọchi anyị ma ọ bụ na anyị anọrọzi. Ụbọchị dị mma. Eziokwu ka ikwu ndị oyibo si na leaders of tomorrow. Ya bụ anyị na-enejere ha anya n'ihe ọbụla ha metata n'ọnya ka ha ga-eji mee ka obodo anyị wee gaa n'iru n'ọdịnihu. Ọ dị mma, anyị nwere mmadụ abụọ bụ ndị ntorobịa nọ n'etiti anyị n'ụtụtụ a, ndị nwere otu ihe maọbụ nke ọzọ ha na-eme. Ndị be anyị si na ndị ọbara ha ka na-enu ọkụ. Ọ dị mma, anyị na-anabata Mr. Chidi, Maazị Chidi Okoye. Maazị Chidi Okoye bụ ndị a na-akpọ ndị eserese. Ọkwa ya Maazị Chidi Okoye, anyị na-asị gị nnọọ na Good Morning Anambra. Anyị na-anabatakwa nwanne anyị nwoke bụ Eze Anọchie John Bosco. Eze Anọchie John Bosco bụ ndị na-emebe akpụkpọ ụkwụ. Nna nnọọ nnọọ rinne. Nnọọ n'isonye anyị. Ngwa ka anyị bido na gị Maazị Chidi Okoye. Ka ịgwake na anyị ka anyị ghọta mkpa ọ dị rinne ịkwalite aka ọrụ ndị ntorobịa. Anyị kwalite aka ọrụ ndị ntorobịa onwekwana ebe a ga-esi wee nebi anyị iche na ọnya ọwụ isi sekpụ ntị. Ịkwalite aka ọrụ ndị na-eto eto wụ ọmarịcha ihe anyị nwere ike isi na anyị tinyere onwe anyị niile n'ime. Ọ kwesịrị na chọọchị obodo ndị isi obodo ga-atinye uchu n'ịkwalite maka ọha ọwụ ndụ agamniru ndị obodo anyị. Ọ bụ na ndị ntorobịa nwere ihe ha ji onwere ebe anyị ga-eje. Ọ bụ na anyị akwadoro ha nke ọma, anyị na-atụ anya na aba anyị ga-adị mma echi, onwere ebe anyị na-eje. Ọmụmụ ndị ntorobịa ka anyị ga-enwere ike niile ihe niile anyị nweta wee tinye na ndụ ha maka anyị otu ọdịmma ha si wee dị. Onye ahụ ga-egosi anyị ihe echi ga-awụ n'obodo anyị. Mana mgbe anyị na-tinyere uchu ka anyị mee ha ka ọ dịrị ha mma. Ịma na ụzọ mmadụ na-agba anyị pụtasị n'ụzọ maka ụzọ ahụ mmadụ merie. Anyị ndị merie na-anọzi mana ọ na-aga akwado ụzọ a ka ọ dị mma ka onye ọzọ nwee ike igba ya weta atụ ịgba ọsụsọ ma ọ na-ada gwongwongwo maka n'ihi na onye kwadoro ọnọdụ a merie ka ọ wee dị mma in the future. N'oge na-adịghị anya ka ndị mmadụ nwee olileanya, nwee ihe ezumike, nwee ọṅụ. Onye ọwụ mbọ nna na nne na ndị ụka kwesịrị ịgba maka ka obodo anyị wee dị mma, ka anyị wee nwee ike isonata n'obodo ndị ọzọ, ọ kachasị n'inwe ọṅụ n'ihe ndị ntorobịa na-eme. Tutu ị gaa n'iru, achọrọ m igi nwa ka bụ obele nwa ma etinye gị n'aka nwanne anyị nwoke. Anyị wee sị ka ịgwake na anyị mkpa ọ dị dịka ị nọ n'ime ya na-eme ofu ihe maọbụ nke ọzọ, mkpa ọ dị na-akwalitela ụnụ. Mkpa ọ dị na-akwalitela anyị dịka isi wee kwu na mbụ mgbe ị na-ekwu na anyị bụ leaders of tomorrow. Ọkwa ife kwuru mkpa ọ dị na-akwalitela anyị bụ na etu a nnọkịta ana m agụ akwụkwọ wee na-alụkwa ọrụ aka m na-alụ. O nwere ike ọ bụrụ na onye nne na nna ya enwenwero ego ma ọ bụ ayọrọ akwado nwụchi ya nke otu afọ na agụmakwụkwọ nke ọ na-agụ, ya bụ ife nke ị na-eme ga-enyelụ gị aka ị na-akwụ ụgwọ akwụkwọ na-ego nke ndị iti na-akpọ handout, na-emegasị ụmụ ife ụfọdụ. Ha bịakwa n'obodo onyela aka ịma ntinye obi gị n'ije zubo ori, ịma ntinye obi gị n'ije emebe ife dị aṅa ka ị wee nweta ya bụ ego maka na onwe gị ife chibalụ gị ọkpa n'ụlọ, maka na onwe gị ife nke ị na-eme. Ha bịakwa na gọọmenti onyelụ gị aka ekwube maka ọrụ aka isoro kwuo maka na inwego ya bụ experience nke ndị iti na-akpọ ya n'ọnụ oyibo. Ọ dị mma abịa n'ihe ọlụ aka anyị na-ekwu maka ya. Ọ na-abụ ihe mwute na ị na-akọwala ụfọdụ ndị ntorobịa na ọ dị mma ka mmadụ n'ọlụ aka ha na-afụ ya ka onwe ka o si dị, ọ kachasị ndị gụrụ akwụkwọ mana ha ka nwebere ọrụ. Kedu ihe kpatara na ndị ntorobịa anaghị enwecha mmasị n'ebe ịmụ ọlụ aka dị?
ife kpatakwa n'ife anụnwa bụ na most of them che na ọkwanụ n'ọlụ oyibo ka ife niile dị na onye ya lụbakwa ha ọlụ oyibo n'agbanyeghị anagodo akwụ onye nwa 5 naira dị ya ka ọ na-emecha nke kacha dị ụtọ na-akpọ gị white collar job mana so fa na-achọ ime na a na-ekoba aka ebe aka onye nwa na-erulọ fa na-ewu ya na ọlụ aka bụ ọlụ ekwesịrị ịlụọ ya imetọ onwe gị maọbụ ịlụọ ya isi ozu n'ife a na-eme mana ndị ghọtakwa anụ ga-amakwa malụ nọ ife ziri ezi na otu isi wee bụrụ onye ntorobịa na ị kwesịrị inwe ife na-eme ịnagodo alụli ọlụ oyibo nwale maka o nwere ike ọlụ oyibo afọ ijiri onwe gị aka ọ dị mma John Bosco anyị ga na-achite n'ebe ị nọ mana otu ọ dị kịta ọ bụ na ị na-esonyela anyị anyị chọ ka anyị duru gị gaa na ọtụtụ ihe onyonyo ka efu ọtụtụ ihe ndị ntorobịa anyị na-eme ka anyị wee malụ ụzọ anyị ga-esi wee kwado ha. Outside. Okay, have I asked that Wow, we're talking about that. Okay, yeah. They see me as someone that knows what she wants. Yeah, and that has actually been affecting my life positively. Yeah. So you now have many suitors. I'm engaged. So do you make excuse? Of course I do. That's interesting. Romantic. Of course I do. That's something. Workshop, and this is where things are going. Oh, Yeah. okay. Lovely shoes. dị mma anyị afụgo ihe onyonyo onye anyị na-anọkwa ebe a bụ John Bosco na-alụkwa ụdị ya mara na-eme anya ọbụla ụmụ nwaanyị obi dịkwa m ụtọ rinne ha na-eme ya na-amụlị ya amụ wee na-eme nke gosi na ha fụrụ ihe ha na-eme n'anya. John Bosco ịbụ onye na-alụ shu ifugokwa nke ụmụ nwaanyị sokwa alụ anyị chọrọ ka ịkọwagorola anyị kedu ihe kpalitelu gị iwee banye n'ịlụ shu ma bifo ịgwagodo anyị ka isi wee fụ ụmụ nwaanyị a na-alụ shu. afọ ome ya obi atọ ka m maka na enwego many of them ụmụ nwaanyị ndị nkụziri ọrụ anyị kụzigoro ụmụ nwaanyị many of them ọ dịkwa mma. John Bosco anyị ghọta anọ aka ọlụ gị bụ ihe a anyị na-afụ na onyonyo na-aga n'iru na-akọwala. so enwego ọtụtụ n'imefa ndị nkụziri ọrụ mana ọtụtụ n'imefe afọ akụzigoro m ife karịrị mmadụ asatọ ụmụ nwaanyị ọrụ mana ruo tata sọsọ ofu onye nke a na-acha white afụkwa m ya n'anya rinne na-aga n'iru mana n'ime ha bụ ụmụ nwaanyị niile afọ sọsọ ofu onye bụ ihe na-alụ ya bụ ọlụ ruo taa ịmalụgo na o nwee ike ọ na-eme ya na abụkwa m nwaanyị kedu ka ndị mmadụ ga-esi wee fụ ihe a na-eme ọ ga-amasịkwa ndị mmadụ kịta kedu ka nwaanyị ga-esi bịa n'alụ ịmalụgo ndị a na-egebe ndị mmadụ ntị asị ife a ga-azụ ụfọdụ bịala ịmụ ọlụ afọ na asị a na-amụ ọlụ ngwakarịje mụọ ọlụ n'ọnya nwa na-ewu ịmụchazie mana itinyere uchu na ya ife ịmụrụ amụ ị naghị emepụta ya oge anyị achọrọ m ka itinye ọnụ gbasara ụmụ nwaanyị a so na-amụ ka esi eme akpụkpọ ụkwụ a nke anyị fụrụ na onyonyo kịta kedu ka obi dị gị? obi ụsọsọ aṅụrị maka a nọ ebe a na-enene otu esi amụghọwụ onye onweghị ihe egwu ji abịa njọ onye mere na-aghọtaghị ime aka ọrụ bụ ebe mmadụ nwere na-egosi passion ihe ọṅụ ihe si na ọnatachi onwere enyi ọrịa mmadụ nwere ike inwe ya na life ga-emegide fulfilled nwee afọ ojuju ma ọwụ dị maka ịbịa kene nso na ebe ihe eserese gị dị anyị na-ego anyị na ụkwụ anyị na-anaghachitekwa na ya ihe eserese gị aka mara m ya mkpanite inwe ike iji wee gwa ndị ntorobịa na-eto eto ndị na-esonyela anyị n'ihe mmemme a ka ha wee nwee agụụ isi echi na ha ga-abịa ka ha maka a na-agụkwa ya n'ụlọ akwụkwọ gụcha ya wee meghe ngwa ka inyela anyị aka akwụkwọ n'anya. enwere ike ikwu na awụ a na-ebido na kindergarten na primary school wee discover nwatakịrị nna kwesịrị ịma ebe nwa ya
uche nwa ya na-aga obido ga wee nye nkwado na-egotere ya ma pensụl ma ọrịs ma drawing paper obere aka oge ebido wee fụ ya maka asị na ọkụkọ ga-abụ oke na abụ na-eju mana oge ụfọdụ oke ọchịchọ nna na nne na-eme nwa ha chefuo ihe Chineke nye ha ji eme. Ọ na-abụ oke ọchịchọ na ị nara enweta ego na ihe oke ọchịchọ onye oke ọchịchọ bụ na ọ chọ ka ụmụ ya taa ọkọ ya taa ka o gwutie taa gwutie imago ọ bụrụ ego mbute so n'ụzọ a ihe ọbụla dị natural nwe process nwe usoro ọ na-esi aga anọ because oke ọchịchọ a mere na nwatakịrị a ga-achọzi ka ya baara onwe ya uru na onye nke Chineke nyere ọ na-enye anya n'ebe ebe ndị ọzọ jụọkwa ha soro onye a kedu etu onye a so nweta that opportunity anya ụmụ wee nweta ebe a ọ chọrọ ka ya nwee ya ozugbo overnight. Ọ dị mma na-abịa n'ihe ịmụ aka ọlụ a anyị mana o nwere ụfọdụ ụmụ goolu amụ mana ha amụsago mana ha mara otu ha ga-esi wee bido maka na ego adịrọ nwee ndị na-achọ ebe ha ga-amụ amụ kedu ndụmọdụ inwe inye ndị a? Ndụmọdụ inye ndị ahụ ha jisie ike tachido ubi ya onwe ndị na-atụ anya na ha ga-eje mepe warehouse before ebido mana ọ ka onye a mma na obido ogoro nọ na bedroom ọ dị mma na obido na nwantịntị wee tobezie. Anyị na-ekene gị rinne maka na oge anyị na-agụ kwarapụ anyị wee na-ekene Maazị Chidi Okoye bụ onye eserese bịa sonyere anyị ịkọwa ka ga-esi kwalite ndị ntorobịa maka ọrụ ha. Anyị na-ekenekwa gị Eze Anọchie John Bosco daalụ rinne maka isonyere anyị.